Hello, welcome to my YouTube channel. I'm Samoa. Have you liked my channel? Have you subscribed? Have you commented? And have you shared with your friends and your family? Please do so. In Igbo land, we have 4 market days. Just like in English, we have 7 days of the week. In Igbo, we just have 4. Anyị nwere mkpụrụ ụbọchị anọ n'ala Igbo. Mkpụrụ ụbọchị anọ n'ala Igbo ha bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ, Nkwọ. These are the 4 days in Igbo land. So now that will take us to our today's topic, ọnụọgụgụ Igbo, Igbo numbers. So count with me. 1, otu, 1, otu. 2, abụọ, 2, abụọ. 3, atọ, 3, atọ. 4, anọ, 4, anọ. 5, ise, 5, ise. 6, isii, 6, isii. 7, asaa, 7, asaa. 8, asatọ, 8, asatọ. 9, itenani, 9, iteghete or itenani. 10, iri, 10, iri. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. 9, iteghete. 10, iri. 11, iri na otu. 11, iri na otu. That's iri na otu. Once it enters 10, it's now iri. So for you to get 11, you say iri. That's 10 and 1. Otu is 1. Iri, 10. Na there stands for and. Iri na otu. 12, iri na abụọ. You see how it goes? Just like 2, abụọ. Now for you to say 12, you say iri na abụọ. 13, iri na atọ. Iri na atọ. Atọ is 3. That's 10 and 3. That is iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. Do you see that? 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na iteghete. 20, iri abụọ. Do you see that? 20, iri abụọ. That's iri abụọ. 30, iri atọ. 30, iri atọ. 40, iri anọ. 50, iri ise. Iri ise. So you can notice that as soon as I enter 20, I no longer put na. That's and. It's now iri abụọ, iri atọ, iri anọ, iri ise, iri isii. 70, iri asaa. Not iri na asaa. Iri na asaa is 17. But iri asa is 70. Do you see the difference now? Na, that's and is the difference there. So iri asa 70. Iri asato 80. Iri iteghete 90. Otu narị 100. Otu narị 100. Narị abụọ 200. Narị abụọ 200. Narị atọ 300. Narị anọ 400. Narị ise 500. Narị isii 600. Narị asaa 700. Narị asatọ 800. Narị iteghete
900. Otu puku 1000. Do you see it now? So first of all, you have to learn 1 to 10. When you can count 1 to 10, then it will be easier for you to state the other numbers. Otu, 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, iteghete, 10, iri, 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na iteghete, 20, iri abụọ. So do you see that now? So that's how to count numbers. How do we say 2022, the year 2022 in Igbo language? Can anyone answer that? Okay. Afọ puku abụọ na iri abụọ na abụọ. That is 2022. Afọ puku, afọ is year. Afọ, that is year. Afọ, afọ. Afọ puku, that's puku is 1000. Puku, otu puku 1000. Afọ puku abụọ, that is 2022. Iri abụọ na abụọ, that is 2022. So now you can say the year 2022 in Igbo language. Practice these numbers exactly the way I've pronounced them. You play the videos and you pronounce these numbers exactly the way I've said it, and you are going to learn it within a short period of time. I assure you of that. So I hope to see you in my next video. Thank you.